Kọmishọna okwu gbasara okporochi ime obodo na echichi dị n'aka na steeti a Maazị Tony Collins nwa bụ nwanne akọwago mkpa ọ dị ịha nnọọ n'ihu wee chigharịa ọnọdụ nke ọma gbasara echichi na omenala na etu o si wee dị n'obodo dịgasị iche iche iji wee hụ na a ga-esite na nke a wee na-atụnye ụtụ ahụrụ anya maka uto na mmepe nke obodo site na ịdị na-achịbe ndị dum gbagoro mbọ ahụrụ anya echichi ka ha wee nye aka na-akwado gọọmenti na mma mmepe oji na steeti a ka Joseph Egbeọcha kọchapụrụ gị akụkọ a. N'okwu ya ka onye ji ọkwa onye isi oche ọchịchị ime obodo Orumba South bụ Prince Neve Uchendu ya na ndị ukwu ndị ọzọ sitere obodo Ihite gosipụtara ya bụ nwa amadi arọpụtara ka onye ga-adịgoro ọkwa eze obodo Ihite ka kọmishọna nwa bụ nwanne nọrọ kọwaa na ọ bụrụ na enwee akụrụngwa mmepe n'obodo dị iche iche na nke a na-egosi na enwere ezi ọchịchị na ya bụ obodo n'ikelezi ndị obodo Ihite maka ịgbaso amụma udo na ịrọpụta ya bụ nwa amadi Chief Ifurunwa dịka onye ga-arịgoro n'oche eze ya bụ obodo ka Maazị nwa bụ nwanne nọrọ kọwaa na n'agbanyeghị akparamagwa ụfọdụ mmadụ na ọchịchị gọvanọ Soludo bụ nke kere ajị n'ume ịhụ na udo bụ nke gbara mkpọrọgwụgwụ n'obodo niile dị na Anambra steeti site n'ịhụ na eji ụzọ ahaziri ahazi wee na-ewegharị ọkwa ọchịchị. Na mbụ ka ọ na-egosipụta Chief Ifurunwa nyegara ya bụ kọmishọna ka onye isi oche ọchịchị ime obodo Orumba South bụ Prince Uchendu nọrọ kọwaa na ya kwadoro ya bụ nrọpụta arọpụtara ya bụ nwa amadi n'ihi na agbasoro amụma iwu na ịrọpụta ya bụ nwa amadi ma gwazie ndị obodo ọzọ ga-arọpụta ndị ọchịchị n'obodo ha dị iche iche n'ọdịnihu ka ha gbasoo nzọụkwụ ndị obodo Ihite dịka gọvanọ Soludo ga-achọ. N'aka nke ha ndị ukwu sitere obodo Ihite bịara ya bụ mmemme gụnyere onye ji ọkwa Executive Chairman Anambra State Urban Regeneration Council bụ Architect Mike Okonkwo, onye jibu ọkwa onye isi oche nchere oge ọchịchị ime obodo Orumba South bụ Chief Cyprian Okereke nakwa onye ji ọkwa President General nke Ihite Development Union bụ Maazị George Mmadụ ya nakwa onye chịburu ya bụ obodo bụ Maazị Sunday Nwankwọ. Ndị a niile gbara akaebe na atụmatụ usoro iwu gọọmenti wepụtara bụ nke a gbasoro n'ịrọpụta Chief Ifurunwa ka ọ rigoro n'ọkwa eze ya bụ obodo. N'aka nke yazi ka ya bụ nwa amadi bụ Chief Ifurunwa nọrọ kwe nkwa na ya ga-erube isi nye iwu niile na-achị ndị eze na Anambra steeti maka n'ezie ndị obodo Ihite maka inwe ntụkwasị obi na ya. Site n'Ọka, abụ Joseph Egbeọcha maka akụkọ ụwa ABS.